It's not solar energy adigo. Polizie camera. The camera bekata na otu. Season set go. Nya kpotowa. Nya kpotowa. More light luxury supermarket. More light. More light. Keki mekwan. Eyo. Yekwanu nke iru gị dịkwanu na ke iyo. Ekene gị kenenu mba ken. Na ya dị esekwana okwu. Nancy welcome. Onwe iyo. Ọnwụ ha kwa o. Asị m ka ndị afọ gị. Ịma na ote na. Okay. Ịma na aya bụ ekwe na-eme okwu nwa idea. Okay. Ọ ex ka m na gị ba ya bụrụ enemy. So asị m ka m bịa na shop gị taa ka m bịa ndị support ihe na-eme. Imego kwa upgrade. Hey! Yo support ihe na-eme. Akwazo like igote. A gift bi ya. Ewetere m gift. You know why ewetere m gift ka m wee support your business gị. Ọ dịkwa ka na-eme. Ịma ọ bụ na mụ na gị na-ese okwu o. Mụ na gị na-ese okwu. Ịma na ịmalụgo ngwa ebe na-agụmokwu somehow ọ dịka. Mana mgbe iche na mma na business. Mana every day by day, every things are married. Things are married. Before now, outside this season, I'm going by January. Okay, yeah. I'll buy water from January. This is bad law. Wednesday, I'm going to go. Okay, yes, is okay. Bad law. Thank you. Zupa ngoma. This is bad law. Nancy. You good? Yeah. Keyo. Onwe me. Okwe like siri akwa. Na eje m nne ebe a na-ere akwa wee cool down. Okwe like siri ya. God have mercy upon us. Kenki iwu gị dịkwa n'ebe Nancy kebi ya. Atụsazina anya na nkwọchara aka wee gote akwa. Keyo. Akwa bụ gịnị? Ekwute m nye ka m wee sopụ ọ bụrụ ụdị ife na-erebi ya ana mmazikwa ihe m na-ekwu n'ebe ọ ya nwana ekwana ji iru gị dịkwa na kedu ihe egote m ya ka m wee sọpọtụ biznes gị ma jide nunu ke ihe jide nnọọ jide kene na ụmụ n'ebe m na-eje ama m na ịlakere akwa na ịma na oke ga erika gị na ahụ ana m abịa Nancy bịa. Bịa ngosi gị ya. Bịa ngwa gị okwu. Nancy. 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 Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya. Anamulo yi. Ibe makiba momu na n'ugwu ọmụ. Singesiwene. Emeka imomu n'orumiri. Singesiwene. Nancy. Mo gịnị kwa? Bịa. Na o nwere nlọ kịta. Yeah. Mụ na gị nọ na nlọ, anyị nọcha 10 years na nlọ. 10 years. Mụ na gị? Yeah. It's my ex. Be your ex. Hey. Mụ na gị na-abatụ. O nwere one boy inwe Jeep white. Si na ọ chọrọ ịnụ gị. Mgbe ọ na-efo mụ na ghara asị m na-akparị m enyi ha. O nwere ihe mme. Na kita anọ m na shop m. Ebe na shop m. Si na ọka ihe mgbe ka anyị dozie. Ịchọ support m. Ka anyị dozie anwa. Nalo gift to pay gift of one bag of rack. Rag. Hey, ọkwa bad luck o. Bad luck. Bad luck. Gbapụkwa ya. Ọ dị ka nwe malaria. Adịbishọ na malaria. Ichedịkwa mgbe a na-abi na anyịwa mmiri na-etiso mkpu. Isi gị dị cheke infection. Ichekizikwa ya. Ọ bụla that thing. Infection mo. Infection ọ bụ ọkwa m ka efu mụ na gị. Hey! You go spy. You cheke infection no. Infection na-eme gị ya biko. Ịrụ onwe m nke. Ibi one bag of rack. What's no bad luck?
mana eziokwu ọba dịla ọkọ ya bụ ọkwakwere ma ọ dị bishọp amị egbe ọkwa ebe ọgụ na-eme olu bishọp mmejekọje gba afa ọ bụ ụka ji ya nwe m ka m na-azọ kpe na ụdị ọha bụ ihe nke mụa na ndị egbuo m ebe dị anyị ma enwufu anwụfue orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ